Terus kau tahu begini. Ada pakai aja kok. Ini pada malu. Ini dia. Qua đâu qua bộ có một đẹp chưa? Đâu giờ qua vẫn đến đi xe rồi. Đi xe lấy cho nên mua nụ. Cái này mà quay đi cái này mà làm gì đâu. Cái này được. Ở bên cái này vô. Uno nhà gì cái này ya rồi đi cô. Bela em bay vô. Ở bụi va đùm bụi. Nó cái gì? Agwa na gagu. Papa no ji fena me nwoke ibe toji. Ana anyị nọ na mgbe toji. Ana ba anyị toji. Ọ ka ọ dịrị anyị mma ibe anyị amarọ. Ka ọnụ anyị amara na-akụziere anyị etu anyị esi wee mee ọ dị mma. Na ọ ka ọ dị mma. Ka emere ka ọ dị mma ka anyị bịarụ. Sị na ya nwụchuru mmụọ ya fụchuru mmadụ. Ofu ahụ na-aga ọfọ takwa ọjị. Akwadocha ofu a. Ọ bụrụ ife a chọrọ ya ka o nyere. Sị na ya nwụchuru mmụọ ya efuchuru mmadụ. Nwụchuru ya efuchuru ya n'ike aka ahụ na ụkwụ ụfọdụ n'ụzọ ya. Ọrụ na ọwa arụghị ọka awa nwaanyị ya eri ya mana ọwa arụghị ụgwọ ọka awa egbu ya mụ nwoke eri ya nwaanyị eri ya ma ọwa ya awa dịla nsogbu eri ya nọ na ka eri ya mana ọwa arụghị ọkụkọ wí ya mma onye ọ na-eri ya nwoke eri nwaanyị eri ya ka ibe na-eme ka nkwupụta ọ ya nọkwa eketa maka onye ngo eri onye mba na-eri ya ọfụ ya ka ọ bụ ya ọfụma o wee mara etu o ya esi eme wee nyụọ ya arụ nye ogologo na-enye ahụ isi ka nye ndụ eji agba m ya nabata ọfụma mgbe ịtụ anyị si bie ka o ya esedo ọnwa arụghị ọgbọ ọkụ ka agba gwa ya nweta ọbara akwụkwọ mmanụ nne ka eri ya mana ọwa ya agba ọdọ ọbara gbu ihe mma mmanụ ogbu ya ma nwoke ma nwaanyị ma nwata ma onye ya eri ya
nsọpụrụ